ndo ihe ha ndị gajenti anyị ndị gajenti anyị kpọ kabinet ndị agha nke igwe ndị gburu ọkpụrịkpọ na mmadụ mba ụmụagha ka nụrụ agha ọnụ ọnụ ndị agha m Igbo asị m ọnụ gbula ha ọnwụ egbo ka tụrụ aka ọnwụ na anụ dị ihe kwuru asị gbula mma agha ịgbawara nkịtị ọnwụ na-egbu ọgbagba ọsọ na-ebu ike iru ngwa ngwa egbula oge okoro gbutuo ya ha nye m ogbu ahụ na isu okpunu iwu ogbu a ndị ogbu ọzọ ma nye m ogbu a na ọkpa ọgbakọ bụ ego nke ka nwa obodo ha kọnụ ga-egbupụ ihe na ngwa okpunu unu bulie kamgbe nchirichi ụtụtụ bụọ nga gala nwa orie mkpu gaa confession na ụlọ ga-ara ntụkwa ụra ịgala nwere mkpolo mba nwa orie mkpu gara m lo n'ebe ehi ụra ehigbo onwe gị ihe ụrọ m si na-apụta ihe ụda ekele dịrị Chineke na-apụtakwa na ndụ gịnị mere na arụ nwụrụ ga nwụọ bakilie na nlọ duro na nrọ gị na-emekwere oke ọnụ ọnụ nke ịtọrọ m gaa na-achị na nrọ ebe mgbochi ya dị mgbe lakpụ ahụ jamụ kama were ebe mbe ihe m lakpụrụ mana nke mgbochi ahụ nke m lakpụrụ nzukọ ahụ ihe onye m hụrụ na ọrụ ịda agba agbasị m ka anyị lakpụrụ ịnwe ịhụrụ nnụ anọtọ m n'arọ bịa nọ n'arọ mgbe m bịara ọrụ ịnọ m na nrọ bịa nọ n'ime nrọ ngwa m bịa nọ n'arọ bịa doro n'arọ mgbe m doro nga mgbe m doro nga gịsọ na-arụ nrọ gịsọ mkparịta kwutere gị na nwere m doro tọ ngasị ka m zụrụ dị ike ma na-apụtara maka ike gwụrụ m n'ihe ha mere n'abalị ngaka m nọgụ adị ka elu obere uhie kpuchie ahụ wee mee ebe mmanụ gbakọ ụmụ obodo niile ndị Igbo niile tokọrọ n'ụwa ha gbakọ bịachie m na gị eshie m chief shie gị lọrọ a ga-ebiri n'ụlọ ukwu ụlọ mara m nwute nwute ụlọ anyị biri ya dịka alaeze gị machi anyị bibiri ụmụ abịa jikerecha ote jiri na ejibecha agụ n'onye melon ya uwe ndị nsọ ya uwe ndị eze niile ụmụkwa n'ihi nke m ihe anyị agara n'ụlọ ọhacha ote anyị na-aga ndị mmadụ na-esekpụrụ anyị ebe ụlọ anyị gafere na-eto anyị aha eto m eto ogo ma aha ka etige m ka ka ị na ọrụ a na-eto ibi na imecha mbịa n'ọrụ a ya anyị nwere mma na ọrụ ahụ mụ amụkwana mma enwere m mma emechara gị iri ime na nrọ ahụ ime nwoke kọrọ ime nwaanyị ịmụda nwa ngwa ime m enyi m ime amụ amụ maka arụzi m ụra ruo mgbe m tetara ịmụrụtakwa nwa
ya wenye dawa isi ya kachote tega ime nao ni gida mumo ya rumba dipe muchande ne graguji ane tijige ke note ndo nwa ya bako ane kunye gunu no ndi na saga ndi ne mejikishi kede no ko ni na paila chai machi chai hey tama ni bijai moto ibutesha moto ibiga ibutesha dollar inyai hai ko ai bo like a family to aya hey it must not be what you know your biabo Sarah Mama channel gacha lazy get na Chineke o me elakpu ugba memen anyị ga-alakpu agarụ arịa nra hishie ihu mụrụ mmadụ otu dị rọgide rọba rọpretụ kenike ịrọghị uge n'isi ịhụla ndị a na-enye m nri na nrọ achọrọ m ịga asebe ekitere ekiwe m na nrọ and ihu n'ime ụlọ aga m ehi ebe achọrọ m ihi the other side nga ahụ ịhụrụ emeela m ya integrate mụnụta ọ ga-arụ ngwa anyị laghachi I got as now now. But which me keep big guy. Give me more time. Get low. Imo Mbala. Mbala baby mogi. Tapi kalau merasa dia semua berani. Betul itu dia itu. Itu nama dia punya. Aku orang. Itu anak saya sama hari ibu. Orang nak ibu. Orang nak kenal dia. Tapi tidak ada konsep itu. Apa kau tidak ada sama orang patah orang nak. Kamu. Bata no bodo ife neme o. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!